ndị Igbo gaa na ntị ngwa m ọnụ. Ọkwa hụrụ onye ọbụla awụ onye Igbo na-enwede echiche, onye hịrị mma ichebe maka na onye ọbụla awụ onye Igbo kwesịrị ịma ihe awụ na ihe echere anyị n'ihu na ihe ụwa niile na-eche gbasara anyị. Onye ọbụla awụ onye Igbo kwesịrị iji ihe mere mpụ mara ihe na-eme ụda, mara ihe ga-eme ma asị ihe mee. Ele ihe o ji edetakwa anyị ka anyị nwere ndị Igbo na-enwedetakwa echiche ọwụ ngịrị na-eme anyị ya na ntị. Ọ mbi na-ekwu nwunye ọnụ nwoke Reggae Messiah nwa ndị ụmụndụ bụ ọmmi na-ekwu ọmme ka m kwuo m ya ị ga-ahụ onye Igbo ya na-eme ka a ga-asị nwune kwehụrụ ịhụnanya onye mba ahụrụ onye Igbo enwere ihe nọ n'ime ya. Ịnụ ihe m gwara anya ịhụnanya onye mba ahụrụ onye Igbo enwere ihe nọ n'ime ya ga-eso wachi ka ọrị